Akajiọfọ bụ ntọnaanị ọdịnala na omenala Igbo. Ime ọdịnala na omenala Igbo ọ bụ ife mmadụ na-eme eme. Omume ka a kpọrọ omenala. Ọdịnala bụ ụzọ mmadụ na chi ya na ọra mmụọ ndị so ya si were emekọrịta. Ya bụ ịga ọfọ. Ọ wụ ụzọ mmadụ na chi ya si were emekọrịta. Ịga ọfọ bụ nyanwa mere mmadụ onye ọdịnala Igbo kpọmkwem. Ife mere mmadụ onye ọdịnala ya na m ekwu ya ọtụtụ oge. Ọ bụlọ ife Akajiọfọ ya emerụ gị. Ọ bụlọ ife dibịa ga-emerụ gị merụ gị onye ọdịnala. Ije be dibịa je gbaa afa anaghị eme gị onye ọdịnala Igbo. Maka na onye ọbụla nwere ike ije na be dibịa je gbara afa. Onye ụka alakụba nwere ike ijekwu dibịa ọ gbara ya afa. Onye ụka ọbịa nwere ike ijekwu nwa dibịa ọ gbara ya afa. Ya bụ ngị nwa bụ onye ọdịnala ijekwu dibịa ka ọ gbara ya afa does not make you onye ọdịnala. Na ife mere mmadụ onye ọdịnala bụ mmekọrịta dị n'etiti mmadụ na chi ya nke onye ahụ na-eme n'onwe ya na-abụrọ nke dibịa na-emere ya. And ebe ya bụ mmekọrịta mmadụ na chi ya na ọra ya na ya gbadokarịrị ụkwụ bụ na ịga ọfọ maọbụ ịkpọ ya ịgọ mmụọ. Ịgọ mmụọ, ịga ọfọ bụ ife mmadụ na-emere onwe ya. Dee na-abịa kedu ihe ndị Igbo ji agọ mmụọ. Ịgọ mmụọ na mbụ kwesịrị ịbụ ife mmadụ ga na-eme kwada. Ka chi efo na n'igwe, ka anyanwụ awachina na mmadụ kwesịrị ka ya na chi ya kparịta ụbụbọ, ka ya na chi ya nwee orikọ mmụọ na mmadụ nke ndị oyibo kpọrọ communion. Na o kwesịrị ka chi efo na n'igwe ka anyanwụ awanina tupu anyanwụ awanie wee gegido wee daa, na mmadụ kwesịrị iwepụta ohere within that time, whether at rising, at noon or evening, na mmadụ kwesịrị iwepụta ohere ya na chi ga-eji wee kparịta ụbụbọ wee nwee mmekọ wee nwee orikọ. Ọnyanwa mere mmadụ onye ọdịnala Igbo. Unfortunately, ọtụtụ ndị na-agbụrụ anyị a na-agbụrụ ọfụ anyị nọ na ya achọghị ịbụ ndị ọdịnala. Ha achọghị ya. Sọọsọ ifefa na-agbado ụkwụ bụ ka akwụọ dibịa ụgwọ ka o mee, ka akwụọ Akajiọfọ ụgwọ ka o mee. They don't want to get involved. Ịga ọfọ makes you to be involved in your life, to become the major, to take charge of your life. That is what ịga ọfọ helps you to do. Ịga ọfọ is something alive and active. It is something alive and active. It is about ordering of things. Ordering of both human and spirit. Ịga ọfọ bụ mmadụ ịgbaziri mmụọ na ọ bụ otu a ka ife ga-esi dị, otu a ka ife ga-esi dị, otu a ka ife ga-esi wee dị. Ikwuche ya n'ọnụ, ịgazie mepụtazie n'omume, ị bụrụzie the leader, ị na-edidizie mmụọ ndị ịgbara okwu a na-esozi gị. That is ịga ọfọ. Amami na-aghọta.
ịga ọfọ bụ mmadụ ịchịkọta chi ya na mmụọ niile na-emere ife ma agwụ ya gbasịa afa na ife anụnwa otu a ka ọ ga-adị, otu a ka a ga-esi mee nke, otu a ka a ga-esi mee otu a ka nke a ga-adị, otu a ka nke ime ikwụsi ya n'ọnụ, i wee baa into action to lead by example. For instance, na ịchọrọ na ịgbalụ mmụọ ịkpọkuru chi gị, normally ịkpọku mmụọ bụ ịgọ mmụọ, maka agba m gị saịda na-akpọrọ ịgọ mmụọ ma ịgọ ọfọ, mana ọ dị tu ka a na-eme. By that act of ịkpọku chi m, agwụ m, ndị ichie, aja anị, ndị mmiri, ndị ikwu nne, ndị be nna, ndị nka ndị otu m, all those mkpọku ị na-akpọku mmụọ, that is ịgọ mmụọ. Then ordering, giving instruction, ịgọzi ọfọ na ihe a ga-adị otu a, na ihe a ga-adị otu a ka a ga-esi mee, otu a ka a ga-esi mee nke na nke a ga-adị otu, ụbọchị m ga-aga otu a. I wee gbasịa afa. After ka ị kwụsịrị, i wee kunye n'oche ahụ ị nọ, i wee baa into action. When you now go into action, those forces ị kpọkuru e wee sozie gị. Let's assume na ịgbalụ mmụọ o na ihe na-ata ata anụwa na achọrọ m ka afịa zụọ, ka ndị afịa bịa n'ọma afịa anyị, na biznes m ka ndị afịa bịa, ka ego bịakwazi, ka ife a na-eme na-aga aga, ka ị gosiri ọfa, you have to take the lead. Taking the lead bụ gịnị? Ka ị gosi ya bụ ọfọ na ị ga-ekuni n'oche ahụ ị nọ, gaa na ya bụ chọpụ gị, gbapee chọpụ gị ahụ, ị nọrụ di ya, ka ya bụ ihe ahụ, okwu ahụ i kwuru wee nwee ike ịbịa na mmezu. Leading by example. Mmụọ ndị ahụ ị gbakuru wee gbasịa afọ okwu wee mezie gịnị, wee sozie gị to accomplish what you have said. Mana ọ bụrụ na ị gosiri ụfọdụ ka ọfa ahụ, ị gosịa ya, ị naba n'ime ọnụ ụlọ je dina na bed, ọfa ahụ ị gọrọ ewugo ya n'ala, ọma ndị ile, ọma mgbanye mgbọrọgwụ, ọma mpụta ife. Ịga ọfọ so n'ife mere Igbo ife ọ bụ. Igbo dị industrious. That industriousness flow from our attitude of ịga ọfọ, our practice of ịga ọfọ. We lead creation by example. Ịghọtago nya bụ na ịga ọfọ abụrụ magic. Unlike the way people think, na ịga ọfọ abụrụ magic. Ịga ọfọ abụrụ ife mmadụ ya o mere anụ ozugbo, miracle emebe. You are the worker of that miracle. Ịga ọfọ is one of the ways anyị si were akwụ ụgwọ anyị ji na mmụọ. Na mmụọ ndị na-akpọku ka fa duga gị ihe, duga gị njem ụwa gị, na ị ga-eme gịnị? Kwụ ha ụgwọ. Because you can't contract somebody for work without intention to pay the person. Onye ọbụla na-akpọchi ya ilu n'ụtụtụ na ịgọ mmụọ maọbụ ịga ọfọ ga-ejide ife n'aka. Anaghị agba aka akpọ mmụọ ilu. O nwere ihe ndị Igbo ji si were aga ọfọ, dịka ọ nọfuru ihe ndị nọ here, ọ nọfuru ihe ndị nọ na tebụl a. Nke anụnwa bụ mkpụrụ ọjị, nke a bụ mkpụrụ ọjị, nke a bụ ogbe nzu. Ọwụ nzu anụnwa ka akwọliri wee nweta nke a nzu egbere egbe. Ịfọdụ ya, ka nzu egbere egbe. Ọwụ nke a ka egberu a grindere nke a wee nweta this one. Then nke anụnwa bụ edo. O nwere ndị na-ajụ kedu difference between color edo a and the other reddish one. Nke bụ eziokwu bụ na ife Igbo gbara edo, asị na ife na-acha edo edo. Color ya na-afụ here bụ the original edo color. Edo color. Ọ bụrụ na ị na-anyanwụ ụtụtụ n'ụzọ ụtụtụ mgbe ọ ka na-ekuni njem, color anyanwụ ụtụtụ bụ otu a ka o si acha, otu a ka anyanwụ si acha, yellow. Ya bụ edo color. Mana the other reddish one bụzi
nke ahụ nwekwara ike substitute for edo. Mana the other reddish one nke ahụ bụ uhie, ya color uhie, ihe Igbo kpọrọ uhie. But that is by the way, this is edo. And then kedu ihe ọzọ? Then nke anụ bụ mmiri ma ọ bụ nkwụ ọkụ, nke ọ bụla ị chọziri iji wee mee. Agba m ọnụ na eji mmiri were aga ọfọ. And as a matter of fact, from my findings so far, mmiri, water in its natural form is the best liquid iji wee ga ọfọ. From my own findings. Ya bụ ihe ndị a na-abụ ife Igbo ji aga ọfọ, ihe ndị anọghị ya: ọjị, nzu, edo, mmiri, ma ọ bụ nkwụ ọkụ, ma ọ bụ nkwụ enu. Ịghọtago? Ihe ndị a bụ ife Igbo ji aga ọfọ. So, with these items, you can perform your daily ịga ọfọ. Either complete or in part can serve for ịga ọfọ. That is, eche ịga ọfọ bụrụ na ị mezuru ihe ndị a niile, ị nwere ike iji otu a wee ga ọfọ. Ya bụ na ị chọrọ ịga ọfọ, wụ na ị nwere ọjị, na ị nwere nzu, na ị nwere edo, na ị nwere mmiri ma ọ bụ nkwụ ọkụ, ị were ya wee ga ọfọ. But in the absence of, let's say that na ị nweghị ọjị and na edo adụghị, you can make use of only nzu were ya wee ga ọfọ. Nzu either in this form or in this form, ị were ya wee ga ọfọ. In the absence of ọjị, in the absence of nzu, in the absence of edo, you can make use of only water for ịga ọfọ, ma ọ bụ nkwụ ọkụ, ma ọ bụ nkwụ enu. Ịghọtago? Ihe ndị anụnwa ngosiri gị bụ the basic to perform daily ịga ọfọ. Mmiri dị anụ ma ọ bụ nkwụ ọkụ ma ọ bụ nkwụ enu bụ for pouring of libation with liquid. Ihe ndị a niile ifuru nọ na tebụl anụ abụcha libation. Abịa n'oyibo asị na pouring of libation. Na ịgọla ọjị kịta anụnwa tọpụrụ mmụọ, you have done libation. Na iwere nzu kịta kwuo okwu wụpụ, you have done libation with nzu. Na iwere edo kwuo okwu wụpụ, all libation. Na-aghọta? Ihe ndị a go the basic. Then you nwekwa ike add other things as your spirit may lead you. For instance, ị nwere ike ịmụnye candle to signify anyanwụ na eze enu. Ị nwere ike ịmụnye candle either white, yellow, red, green, blue, pink, any other color that is not black. Black color will always yellow iche. But my favorite now about this white, yellow, red. So you may light your candle, but those ones buzi oku na-eso akụkọ. I'm gonna get that now. One item is enough for you to do a golf. In the absence of all these things, you can make use of water, just midi, where you will golf. Nkuzi I could go myself very manner. Ọtụtụ ndị mmadụ come in contact with me daily. So, and to go and search my page for my teachings now, around them mother. I don't know why. So that's why I'm golo mbekwa. Kuzikwa. So you can light candle. You can also light incense. Ma ọ bụ n'igwe. Mana ihe ndị anụ abụzi optional. Then, for pouring libation, you can also make use of honey. Honey is one of the liquid for pour libation, all the natural honey, to add sweetening substance. Ifoto. Ịna-aghọta ihe anụ ya abụọ na-eme mmụọ ifu ndị mmadụ ejide Fanta wee na-agọ mmụọ ma ojide Coke. Ifoto. It can be represented by honey. Honey is even more natural because all these Fanta, they are carbonated. They are not too healthy. In our time. That's why I don't advise people to take it too much often. But natural honey is more healthy.
It's more healthy. So you can make use of natural honey to pour libation. What you will be okumaki for tonando. All this embose as more addition you may add to your ego formation. You know. So with these materials, you can perform your ego. But before you proceed to ego, itetala ụla n'ụtụtụ. O nwere ihe Igbo na-akpọ ịkwa aka ụtụtụ. Morning cleansing. Ị ga-ebugodo ụzọ mee on yourself. Ịkwa aka ụtụtụ is done with water. Natural water. Water as it is. Iteta ụla n'ụtụtụ. Ị gaa n'ebe mmiri dị. Kuru mmiri kwa aka gị, saa ilu gị, gbụchaa ọnụ gị, saa ụkwụ gị, anụ ụkwụ gị. Sasịa ya ma ọ bụ ịsa ahụ complete. That is ịkwa aka ụtụtụ. Morning cleansing, the very first cleansing ritual Igbo na-eme. Onye ka m gwara gị efe. Imesịa ya, iwere ose ọjị, ofu mkpụrụ ose ọjị ma ọ bụ na ọ bụla ị chọrọ. This is ose ọjị. This is ose ọjị. You can just take a seed like this in between your finger. If you can't switch them, just a seed like this in between your finger, visible like this. You will hear where metosia aloge, metosio wege, metosia aloge, ahoginine, where bad and no hoge. In any sig anti-clockwise. This is anti-clockwise. Here on my right hand, can't you wedge those soldier? My right hand can't you wedge dear. And cheta. The surgery should be visible so that it can be touching your body. This is not visible. If you are holding it like this and just touching you are just touching your body with your hand, with your finger. But your surgery should be visible out. So that when you are touching your body, it will be touching the surgery itself will be touching your physical body. You want to go above me metodia if you're not gonna metal signal or gonna metal signal because your surgery is magnetic as keen metal signal can absorb negative energies. Every negative covering on your aura. If you don't know what is aura, go and check your dictionary. It will be removing the dark covering over your aura. So, after you have touched all over your body with it, you will make anti-clockwise. This is my right finger, my right hand that I'm using to hold it. Anti-clockwise is to go against the clock direction. The clock direction. This is your right hand at the middle of your face. You now go to your left, you circle around, you come back. You go to your left, you circle around, you come back. You go to your left again, you do it 4 times. That is anti-clockwise. Makande ya na so anti-clockwise hada agota. Omo ife ana makowa yo go na mana. Ekuzikatazi obo na ikucha imecha ya isekocha your head. Ekawalu tufuo dispose your surgery where you know that you won't be crossing. At least within the next 24 hours. Or block we will also surgery chachari to work when nozo ebia money ya cross kwa we gawe bia na aga. Once a cross the hindia oni ni bupolo no surgery ibulukwania. So you have removed and also taken back. So you should dispose of those surgery where you know you will not be crossing. You may keep to fear close to the wall of your house because nobody crosses the wall. The blood spirit. Nobody cross. Just drop it somewhere that you know you will not be crossing within the next 24 hours. Do your surgery. That surgery you as your child, you must not eat it. Isn't if I do long isn't if I do long. Will also you as your child again any sigu bolema, will quit in your honor. If I get make it that day, you might only cared. If I get make you know go get yourself. You have just poisoned yourself. A man met to make it throughout that day.
Let me tell you. So, need just urge where your child is not meant to be eaten. Throw it away, or you may flush it in your WC. Upon you may say that one, then you are set for a golfer. Ịkwasị aka ọtụtụ jụcha arụ gị wute ose ọjị. You are now set for it. Biko ị na-esonyere m maka nkụzi a. Nye aka na-apịnye aka na share button. Don't wait for me to remind you this always before a man ị ga-eme. Nye aka wee na-agbasa ozi a. Pinye aka na share button. So that others can make. How do I perform daily golf? Ha karịrị. Odoga that na ka Ezinwa nọ na-ekuzi higher spiritual knowledge, esoteric knowledge and all that. There are some people that are still on the ground level. Na amabụlọdụ ife bụ nzu nke wedo. Na amabụlọdụ ihe wụ na a na-aga ọfụ. Na amabụlọdụ ife bụ how to cleanse with ose ọjị. There are some, sometimes mbịa na-ekuzi all this higher spiritual knowledge. Echefuo that na na-enwekwara some people that don't even know what ose ọjị is. Onye mere mbịa mgbagoketa kuziketa those higher ones, agbatụtakwa m kuzikwa those ones at the ground level. So those ones at the ground level bụ ihe na-ekuzi na. And ị ga-enyere m aka by ịdị na-apịa aka na share button na-atụsịa so that such people can get it. Tupu ikwube okwu igburu mmụọ anọ, tupu ikwuo okwu ịga debe dibịa ka ọ gbara gị afa ma ọ kwụọ dibịa ụgwọ ka ọlụ ọbụla. Efe ihe a na-ekuzi, it is the foundation, it is the basic. You should have started doing these ones already before you were sending ịgakwu dibịa ka ọ gbara gị afa. Because if you skip this elementary stage, this foundation, this basic, this foundational knowledge, you skip where gbarujewa na be dibịa. Kadibia merge magic, can your problem end there? You will only end up compounding those problems. More na bagyo. Here with the basic, which you should be doing yourself. Ikwesịrị ibido na-eme ihe ndị a na-ekuzi na na-eme steady. Ikwesịrị ime for some years or months at least. Tupu i wee sizi oke ka njekwuo dibịa ka ọ gbagodoro m afa ka ọ tụọrọ m alụ. But unfortunately, many people begin their ordinary journey in the chambers of Dibia. And because of that, a lot of errors and mistakes, a lot of wastages, a lot of frustration here and there. Because of what? A glow one where you go back to. That is just it. So in here I go something again emelo. Ụfọdụ bụ si church ma ọ thought na ozugbo the next day they are in dibia chamber, dibia gbara m afa ka mmadụ chim. I want to know my chi, I want to know my onye ụwa. Ihe a na-agba gị na bụ the basic. Ikwesịrị ya ka isi na church wee pụta. Nyegodo onwe gị time. Yes, ama na problem juru gị isi n'anya, but don't think na dibia bụ ị ga-solve gị that problem. You solve that problem by starting to engage your chi. Because it was you who created that problem in the first place. You have to first of all start aligning with your chi to correct those problems. All we na-emezi ndị a, iwe jekwuzie dibia. Ihe dibia ya emezi bụ mgbakwunye to assist. But whereby there is no that you are adding something to something, mean that something is already there. I don't know if you understand. You are going to dibia, ka dibia wee gbakwunye na nke ị na-eme. But whereby you have not even done anyone. Nke ị na-emelo onwe gị. There is nothing there for dibia's own effort to gbakwunye to. Onye abata na ịgbachala afa niile. Lụcha ọrụ niile na be dibia. Ife na ebe no ka na ebe. Because ife mmụọ njem mmụọ is personal. It's more personal. So with all these items, you must go your morning cleansing with water, with ose. Then you are now set to commune with your chi. The reason you will need all this cleansing is to set yourself in the right frame in order to appear before your chi and your spirit forces.
Cleansing is very important in all spiritual circles. Ị gaa na Christendom, ndị Catholic mma na ọfọ abụ ndị the true Christian that I know. Ndị Catholic, ifo father na-aka mass before or go into the consecration of the Eucharist. If ndị mass of ebuterie mmiri, ọmanya aka na the mmiri kwa aka. Ọ ya akwa aka tupu ọ banye na the Eucharistic ritual. Ị ga-afụ ndị Islam tupu fa aga for their prayer, fe worugodo mmiri kwa aka sakasị akwụkwọ ha na ihe niile before fa aga for prayer. Cleansing is very necessary and important in every religious and spiritual circles. You know what? N'ọdịnala Igbo, we are not left out. So you may see all those ones. Then ibutezi oche na lana. N'ebe ọbụla ị nọ wele aga ọfụ. O nwere ka ọ bụrụ inside your room. O nwere ka ọ bụrụ na your parlor. O nwere ka ọ bụrụ na ị nwere special place ebe ị na-anọ. Gị na chi gị nọla gị na ha Igbo na-anọ wele ezukọ. Like dịka otu nsi adị ekwu. Mgbe elu chi gị a specific position. Even if no one altar is there. But assign a position to your chi and the one they're gonna fight. Assigning a position to them can just be that you just consecrate one room to them. One room to them. Go on nature. You need to go for another room. Whatever. Another room. Ikele nshala anọ onwe gị, ịbanyela onwe gị na that room. Ị ga-aga na fe anọkọ. Anywhere ị nọ wee na-agbọkwu chi gị na-agbọkwu mmụọ consistently, that place automatically becomes the dwelling place of that mmụọ. That place automatically becomes the altar of that mmụọ. Whether mmụọ nwere physical altar is set up there ma ọ bụ na onwe ha. Ihe mmụọ niile bụ gịnị nye ya a space. And be consistent with that space. If you must relocate from that space, let them know. He said the altar is not about you go to mbamba table, they will buy a watcher. Altar. Altar is about dedicating a space to more. So have a space being a go for it. Or go no one room keep. Then map out a portion in that one room. None at this corner. None at this corner. No where ban eba kam ototo ananche go for eba kam man we bokushin. There is a reason ojuabo that nani get dedicate a specified place for more. Eba you know wala aboku that more every day. Manne ojirigo ewe merube ebe obibi. Ị ghọtago mgbe ọbụla ị gara ụdị akpacha akpali mmụọ a wuchie mmụọ a ọkpacha kpakparịcha maka na mmụọ bụ ikuku ọ natakwa na be ya ahụ onye a bụ na enwere mmụọ ọnọdụ. Just like na igotela ọkụkọ onwe ihe ndị Igbo na-akpọ iche ọkụkọ nji ya ndị be anyị na-akpọ iche ọkụkọ nji igotela ọkụkọ na o wee bụrụ na chi ji enwụrụ dị ọkụkọ gadewe somewhere ka o hie ụla ụtụtụ o si ebe ahụ pụtara onwe ọkpachakwa nri enwụrụkwa ha yekwa di ya ụtụtụ o jikwa aka ya pụta di ya ọkpachakwa nri enwụrụkwa ha yekwa di ya n'abalị ọlị hie ụla nwanne ime ihe anụ 3, 4, 5 days ị need ọzọ ịgwazi data ọkụkọ n'ebe ahụ bụ ebe obibi ya. Other days, you can afford your cocoa, but chan you quack here without you coming to anyone ya jahanyezi dear, Ojidaka American a dear. Gahiola. You have given your cocoa a home. Agbamon now, this is more I am a fan because they are animistic from animistic and what animal. Hang melon animal instinct. You got to go, but not intuition. Intuition is man. Is of the spirit. So all these more once you have a space na ebe a ka ị na-akpọ ha ebe anụ aka gị na ha na-anọ wele ezukọ nwanne mgbe ọbụla gịnị mere Igbo ji arụ obi
Obi. Obi is simply a structure set up. Then a web more bandish and eban wa bebe faga na ezuko. Fe wodi e we mere ebe nzuko fa. E got go. So having an altar, because often some people will come, Ezinwa, teach me how to set up an altar. There is no specific formula for setting up an altar. There is no specific formula. Do you want but what I'm telling you today that now the most important thing beginning to willingly designate a particular position. To go na that position yeah, no nwere anything there to signify na where but you have already known. Mbosieke, you ga na that position. You block in a line. You work with one day gonna fire. You were not about malfans who got a forge. Mbosiodia, you got na that position. You know about where work with God forge malfans who got hope. Mbosiafo, the same thing. Mbosinkwa, the same thing. When that particular spot have automatically become an altar to that moy na bokudia. And on them you see ihe gbasara ime mmụọ is about intentional consistency. Intention and the consistency. Onya ka eji ewe no mmụọ. That na ebe anu aba ebe anyị na-ezu every time. Onya ka oji wa bụrụ ritual. So that is by the way. So with ihe ndị a niile ka ngosikwa on my table ọzọ. With ihe ndị a niile nọ here. Ka ịkwachala aka ọtụtụ were ọsọ ajụjụ chasịa alụ gị. Iwe weruzie distance. Iwe gaa na that position ebe ị na-anọ were agọ mmụọ were akpọkuchi gị. Iwe bulu oche ịnọla ana. Iwe wonie nzu. Either na iwere nzu a grind ya into this form. Ma ọ bụ na iji nzu anụ otu ọ dị. Enwere ike iji otu ọ dị wee gaa ọfọ. Iwere ya otu ọ dị wee gọchaa ọfọ. Ime gịnị? Ịgọ ọfọ. Dịka nsi wee kwuo isi about number 1 ịgọ mmụọ. Ịkpọku mmụọ nya bụ ịgọ mmụọ. N'iji nzu a n'aka kịta anụnwa. Iji nzu a n'aka mụnwa bụ Chinonso bụ Ezinwa Anaedo. Go amazi afa gị, ịkpọ afa gị. Your complete spiritual address ekwuzigo m ya several times. Ịkpọ afa gị. Eji m nzu a wee na-akpọku chi m ma nzu. Chi onye? Chi m nwa bụ Chinonso Ezinwa Anaedo. Chi m nwa bụ the chi of me. The chi of me. Who is me? Chinonso Ezinwa Anaedo. The chi of me. Ọkwa maka ndị na-agbagharị na bedibia want to know my chi. I want to know the name of my chi. Your chi have no other name. The chi of me. Chi mụ nwa bụ. It's not as if that Nana Chi Gebo Chinonso Ezinwa Anaedo. But you are saying that na the chi that belongs to me. Me that is Chinonso Ezinwa Anaedo. The chi that belongs to me. Chi mo. I hope you understand what I'm saying. Chi have no name. Chi enwe afa. Chukwu eke ho chi kpọọ ya afa. Onwe ife ọbụla Chukwu kere n'ụwa ọgụla afa. Ọ mmadụ na-agụzi ife afa. Ọ mmadụ nelechara ife a wee kpọọ ya nzu. Mmadụ nelechara ife a wee kpọọ ya ọjị. Mmadụ nelechara ife a wee kpọọ ya edo. Ọwụ mmadụ na-agụ afa ọbụla nwere ife ọbụla Chukwu kere ọgụla afa. Even na akwụkwọ ndị ọbịa, ndị ụka ọbịa. I said that na God created the ife niile. Wee mechaa kpọta Adam wee sị mgbanya gụọ afa. It was a man that gave name to everything. Ya bụ na chi ga-enwe afa.
stop looking for the name of your chi in Dibia's house. Dibia Gbama Afachim. The only name that your chi has is the name of the physical person, the physical personality. Obu na ide mmadụ 10 nọdụ here now. Ihe meru here bụ chi 10. Chi 10. Ọ na-abakwa ntị mbụ ife na-ekwu. Ide mmadụ 10 here now. Ihe nọ here bụ chi 10. Different chi 10 bụ ihe nọ here. So somebody sees here sikita anụ wee bata wee sị chi. Ọbịa ebe anụ mmadụ 10 nọ wee na-asị chi bịa, chi bịa. Mmadụ 10 na-aga na-asị ya kedu chi nke ị na-akpọ, kedu chi onye na-akpọ. Onye anyị wee sị oke nọ chi Ezinwa Anaedo ka a na-akpọ. Chi Ezinwa Anaedo aza ya. Do you now understand? Chi have no name. Even the chi is not a name, it's just a description. Igbo sịrị gịnị bụ chi? Onye bụ chi? Ha sị na chi bụ ike, energy. Na chi bụ mmụọ, energy bụ mmụọ. Ịghọtago? Ọ maka ngịnwa na ya, o nwere ụfọdụ ndị mmaasị na-aga ọfọ, na-agọrọ chi ọfọ ọjị. Ọ na-asị but I don't know the name of my chi. There is no other name of your chi you need to know. It is your name. The chi of me. I'm not telling you that the name of your chi is your name. I am saying that the chi you are referring to, you particularize it by your name. Donya na mmadụ te na anọ here na somebody we see we jerobata we na-akpọ chi. Onye a ga-specify kedu chi ọ na-akpọzi. Onye a we see okay no chi nọ nso Ezinwa Anaedo ka ya na-akpọ. Mgbe ọ dịgo specific, mgbe ahụ ka chi m nwa ya aza ya. Mgbe ahụ ka chi m ga-eme gịnị ga-aza ya. Ị na-aghọta? Mana ọ bịa na-ekwu chi niile a ga-adị reluctant. Onweghị onye ga-aza ya because ọ dịrọ specific. Ya bụ na chi only bears the name of the physical human being. Chi only bears the name of the physical human being. So stop looking for any other name for your chi. There is no other name for your chi apart from your name. So, iwe were this nzu a. Iwe gbakwuo chi gị. O chi mụnwa bụ Ezinwa Anaedo bịa ma nzu. Ndị ichie ebe nna m bịa ma nzu. Ndị ichie ebe nna gị ọ bụ na o nwere ndị ma afafe ịkpọ ọfa. Like ọ bụ na your father anwụgo and na-akpa anị ya mechara ya ife kwesịrị imere onye nwụrụ anwụ. Ị nwere ike ịdị na-agụnyezi ya n'ọfọ. Let's say na afa nna gị bụ Chikwendụ. Nna m bụ Chikwendụ bịa mmadụ nzu. Let's say na afa nna gị bụ Okeke. Okeke bụ nna m Chikwendụ bụ nna m bịa mmadụ nzu. Do you now understand? Ndị ichie ebe nna gị. You begin to call them. Ndị ma afafe ịkpọ ọfa. If you don't know their name, at least you should know the name of your father. Ma ọ bụ na your father anwụgo. Ọ bụkwa na your father ka nọ ndụ. You should know the name of your grandfather. Oge meriri ya na ancestor in your lineage nwụgoro nọ na mmụọ. Ọ bụgo na your grandfather no ka nọ ndụ, then your great grandfather, you should be able to know his name. At least ogodo ofu onye ka ema afia ịkpọ ya. Mana ọ bụ na claim na onwe onye ma afia, then ndị ichie can suffice for all of them. They know themselves. Ụmụ ọkpụ na ndị inyom be nna m bịa n'ụmalụ nzu. Ịma ndị ụmụ ọkpụ na ndị inyom. Ụmụ ọkpụ bụ ụmụ nwaanyị anọtara anọta. Like your mother bụ nwa ọkpụ. Your mother ọ nwa ọkpụ ka ọ. Ụmụ ada abụzi ụmụ nwaanyị amụrụ n'obi. Like your sisters, fa bụ ụmụ obi, fa bụ ụmụ ọkpụ. Your sister ọwụ ụmụ ọkpụ. Ụmụnne your father ndị nwaanyị fa bụ ụmụ ọkpụ. Ndị ahụ nọpụgaziri di another place. Like your sister na also somebody esi another place bịa n'ụlọ ya. Ị na-aghọta? Ha bụ ụmụ ada.
ma ọ bụ ụmụ ọkpụ nke ọ na-akpọziri fa. So ụmụ ọkpụ na ụmụada onwego ndị bichagoro ndụ wee nwụọ nọ na mmụọ, ịkpọ ọfa ka ha bịa maa nzu. Aja na be nna gị bụ mmụọ, aja na be nna m bịa maa nzu. Ana mfu agba gị mmụọ ndị a na-akpọ maka ndị na-ajụ which mmụọ will I call? I don't know anyone. Ana mfu agba gị now. Aja na be nna m bịa maa nzu. Aja na be nna gị have no other name other than be nna gị. O nwere ike ịkpọ nna gị afa nna gị. Let's say na afa nna gị bụ Chikwendụ. O aja na be Chikwendụ. O nwere ike ịkpọzie nna gị ịkpọ afa oke nna m nna gị bụ Okeke ọkwụ ya. Okay. Nna gị na onwe ya bụrụ Chikwendụ ọkwụ ya. So nna gị bụ Chikwendụ Okeke. So aja na be Chikwendụ Okeke bịa malụ nzu. There is no other name for that Ajana other than the name of the physical people that dwell there. Onye bụ ife a na-agwa ọnụ. Mmụọ enweghị any other name other than the name mmadụ nyere ya. Ama m na-aghọta. Ma ọ maka nke nwa alụwa onye ka nọ na be dibịa agba afa dibịa gba m chi m. Gba m the name of my chi. I wonder the name of your chi else that you want dibịa to tell you. Somebody ka ya agba kpọkụ aja na be nna gị ọsị na ya mara aja na afa aja na be nna. Afa aja na be nna gị bụ simply the name of nna gị attached with aja na afa nna gị bụ Chikwendụ, nna gị bụrụ Okeke. Therefore nna gị bụ Chikwendụ Okeke. Let's assume na afa gị bụzi Chi nọ nso. So Chi nọ nso Chikwendụ Okeke. That is your complete name. So i wee sị let's assume na ị pụọ n'obi. N'ibizi na n'obi nke gị na ana nke gị na be gị. And afa gị bụ Chi nọ nso. I wee sị aja na be Chi nọ nso Chikwendụ Okeke ma nzu. You have automatically linked your name with your ancestral land. Aja na ka ị na-agbọkụ. Mana ị na-agbọkụ aja na bịa ma nzu, aja na bịa ma nzu, aja kele aja na nke ị na-akpọ. Aja na dị n'edika. Kele aja na ị na-akpọ. Then he will specify here na aja na be Chi nọ nso Chikwendụ Okeke ka nna agbọkụ bịa ma nzu. Mmụọ ị na-agbọkụ wee ma na ọnya ka ịkpọrọ afa na ya na ịkpọrọ ya afa n'isi. Name is what make the difference. Ife na-ekwu ọ na-abakwa biko nye m aka wee na-atụsa. Ịma na Ezinwa adọ good in talking. Akwa nya ma na ebia iwelu video nye nkuzi na ada ala ma ahụ is the most difficult thing for Ezinwa Anaedo because Ezinwa Anaedo is not a talking human, a talking type. I am such a person that instead of ihe a na-ekwu ekwu, I'll just shut my mouth and use my hand to type it, write it. Anya ka ide article ji ada aka na mma. Mana ịpụta apụta bịa kwuo okwu. Okwu a na-ekwu kịta na-ebi m ume. It is great sacrifice for Ezinwa to come on live to talk. Okwu a na-ekwu na great sacrifice. I am just doing it for the good of an Igbo. Not even for the good of human being because human beings don't appreciate what is being done for them. So, ịgbakọ onye aja na be nna gị bịa ma nzu. Aja na ikwu nne gị. Kele aja na ikwu nne gị, kele afịa. Ịkpọ n'afọ obodo ikwu nne gị. Fabia malụ nzu. Mmụọ be nna gị ọ nwere alụsị be nna gị ma afịa. Ịkpọ ya isi abịa ma nzu. Ma ọ bụ ọ na-emela afọ alụsị be nna gị isi mmụọ na-emela ana be nna m ife ma nzu. Ana ikwu nne ma ọ bụrụ na eme afọ ana your mother's village. Ịkpọ ha. Ịkpọ aja ana of that village ya bịa ma nzu. Ọ bụrụ na eme afọ alụsị ikwu nne gị. Ịkpọ nya ba alụsị by name ya isi abịa ma nzu. Ọkwa na eme ha afa dị alụsị. Ime gịnị mmụọ na-emela anị ikwu nne m bụ ihe ebedo otu ife bịa ma nzu. Do you now see how you connect? You only connect by the name of the human beings or the name of the deities ma ọ bụ na eme kpọmkwem. Agwụ m bịa malụ nzu. Agwụ onye, agwụ Ezinwa Anaedo, agwụ be nna m, agwụ onye ụwa m, agwụ ikwu nne m, agwụ na-eme m ife.
bịa ma nzu ike ngashi m malụ nzu kedu gasịfa ndị otu m ndị mmiri m bịa nụ ma nzu o nwere ofu ya na-ajụ m but I don't know my ndị otu. How else will you know your ndị otu? How else? Kedu ihe ọzọ ị chọrọ ịma about them? They are simply your ndị otu. Ndị otu m bịa ma nzu. It's okay. It's not a must you call them ndị otu EU and ndị otu ọgbanje. Nobody in this life knows all of his ndị otu or her ndị otu. You don't know. Therefore, calling them by ndị otu and particularizing it by your own name is enough. Ndị otu m, ndị otu kedu ndị otu ị na-akpọ? Ndị otu m nwa bụ Ezinwa Anaedo. Ọfa ka m na-akpọ. Bịa nụ malụ nzu. Once you call them like this, they already know. Ha bịa n'ala okefa. Ịghọtago? Anyanwụ na-agbara ma nzu. Ndị mmiri ma nzu. Mmụọ niile mazi gba ọfa. Abịa malụ nzu. Ịgodocha ikwuchi ife niile a ime gịnị? Ọnụ ogbe nzu otu anụ a ka iji wee na-agbakọfa. Imecha cheka ntọnụ kamera. Ọ bụrụ na ikwucha ya, iwere mbọ gị, ifloto ihe a mbọ gị, were mbọ gị, scrape dị nzu. Scrape dị nzu. Ịmasị ya n'anị. Ị na-scrape ya na ọ na-amasa n'anị. Ifuru nke a na. Ifuru ya na. Ifuru ya na. Ị na-scrape ya. Ọ masala onwe ya n'anị. Isifa na ya nzu a ka ha malụ. Ifuru ya, ịmasagoro ha nzu n'anị. Have you seen it? Once you do it like this, nwanne ịmago nzu ụtụtụ. Forget ma na akazi line nọ nke a n'aka m because ọ dụọ na ịka line na confusion ejukwu n'isi. That is why I don't like ifuru nzu nke a mma n'ụtụtụ ana. Aka nọ m line. Ị na-anya 8 lines ka mụ n'aka. Mana ifuru this ịka line nzu is purely ome, that is religion. It is purely ome na ndị. Nya ịka line. Whether ma akara 3 line, akaria 4 line, akaria 8 line, akaria 7, akaria 14 line, akaria 21, akaria 36, akaria nwanne all those ones bụzi ome na ndị. Onya mere I don't teach it. Ezinwa, how many lines should I draw? I don't know. Ajunam, I don't know. Go to your people and ask them. I don't know. I don't teach it. Man, if this one nkuziri gị na, if this one na, iji mbọ gị wee gbakesịa nzu anụ a wee masa here. If ya na, nwanne, onweghị omenala nọ there. Ịghọtago? The important thing bụ na ị masalụ nzu naanị. It's not about how many lines you can out is where the line. It's not about whether it's a dollar sign or a naira sign. That is not what matters. What matters na nzu a na masaria in an element bụ aja ana ma ọ bụ na efopụrụ ya n'ikuku. That is what matters. So don't ask me Ezinwa, how many lines should I draw? Don't draw any line. Ọ bụ na ịma how many lines to draw. Don't draw any line. Just wolu ọbụgo nnọọ nzu egbere egbe. Ọ bụ nọ nzu egbere like this grinded one. Just ịtụchara ya like this. Ime gịnị? Ịmasị ya n'ala. Ịmasị ya n'ala. Ịfụrụ ya? Ịmasị ya n'ala. Ịfụrụ ya ka m masara ya n'ala. It is enough. Ịmasara anya n'ala. It is enough. Onwe ọzọ ihe ọzọ ị na-edere ime. Whether may draw any line or you don't draw any line, what matters bụ gịnị? Na dị nzu metụrụ ana ma ọ bụ na ịfọpụrụ ya n'ikuku ma ọ bụ na ịmanyere ya na mmiri. Ịghọtaghị ihe m na-ekwu? So don't ask me Ezinwa, how many lines should I draw? I don't know. If ọ bụrụ na ise line bụ ife kacha wee dị gị mkpa dem na abụọ ga jụọ ndị ebe ọnụ based on omenala ebe ọnụ na m na-aka line 8 bụ gịnị omenala ndị be anyị based on na m bụ Akajiọfọ ndị be anyị. So mana ọ bụrụ na ya confuse gị about how many lines to draw, nwanne just tụchara nzu masa naanị. That is enough.
That is enough. So that is with nzu. Ịtụcharụkwa edo. Ịtụcharụkwa edo obere. Ka o doo ọrụ gị. Ịmasakwa ya n'ala. Fọrọ ka mmasara ya. Ịmasakwa ya n'ala. N'ebe ahụ ịmasara nzu. Iwe werezie ọjị. Ya awa ọjị na iwe were ọjị. Ọjị. That is assuming na ihe niile azụrụ ezu, assuming na ihe niile azụrụ oke. Iwe werezie ọjị. Iwe kpọkọ ọchị. Isi chi gị na ọka ịgọ na nzu ka ịgọrọ n'ọjị ka ọfọ soro ibiere maka na ịma nwelitekwa ọjị gbakọ ụwa n'isi. Igudochago ife niile iyi agudo. So n'ihi welitezi ọjị gwa ha na ọ bụ ka ịgọrọ na mbụ ka ịgọrọ na abụ. Ka ọfọ soro ibiere ka ịgọ na nzu ka ịgọ n'ọjị ka ọfọ soro ibiere ikwucha ime gịnị ịwa ọjị ịwa ọjị iwelu ofu ibe ọjị tọsara fa n'anị. Anyway ka nji maka nkụzi anụ agwakwa ofu ọjị anụ kana ife a na-eme adụrụ izu a na-ekuzi a na-expend kwa ego. Ofu mkpụrụ ọjị a na-afọ achị ịwa na nkụzi a na ama m ego ọ nọ n'afịa mana mma awụ ya ụlọekwa n'iwe ka ndị wegoro fon ka o wee kwa mme. So ya ụdị ọjị ka m waa ya maka ndị na-ajụ how many segment or lobes should I break the ọjị? You break the ọjị according to how many ọ dị. Ife anyị ekuzie dike awe ndị na-amakwụla otu esi awa ọjị ike gwụrụ. So awago m dị ọjị now. Ịfụrụ ya awago m ya awụnye m ya n'efere ebe a. Ịfụrụ ka nwunye dị ya ewe m were ofu ọjị anyone maka ụfọdụ ndị ebe anụ maka ụfọdụ ndị na-adịkwa confused. Ezinwa which one should I draw from mmụọ nke chere iru n'elu ka nke gbudoro iru n'ala? Anyone nke ọbụla as far as na o nwere ibe ọjị iwere dewere fa that's enough. And ọ bụla ịwa ọjị bido investigate be Ezinwa o ji webụ na m wara ọjị fancha niile kpudo iru n'ala na ịwara ọjị anụ awụ ya n'efere na fancha niile kpudo iru n'ala. It does not mean na ọfọ ịgọrụ na o nwere ife dị wrong na ya. It does not mean na ọfọ ịgọrụ agaghị aga. And na ịwara ọjị a niile na ha niile wee sasịa aka na ịwara ya ha niile wee chesia iru n'elu otu wee dị otu a. It is not automatic guarantee na ife niile ịgọ n'ọfa na ị ga-enweta ya. Amami na what ihe na-ekwu. It is not a guarantee na afọ niile ịgọrọ na ha ncha niile pụtara ife ka ọ pụtara ife. It is not a guarantee na ihe niile ịgọrọ n'ọfa na ha niile ga-erute gị aka because na ọjị niile chere iru n'elu. And na ọjị niile ekpudoro iru n'ala. It does not mean that na ihe ịgọrọ n'ọfa na ọma nrute gị aka. I don't know if you understand. People should stop making mountain out of molehill. Ịwaghọ this ọjị for the purpose of ịgba afa iji wee gba afa. Therefore you shouldn't be investigating the ọjị and the blood dibia. So what ihe na-edere bụ gịnị? Just waa ọjị anụ ịwa ya ịwa ya maka na efele ọjị nọ dị ya wee ya na efele ọjị dị ya na ma ya aka were ofu mee gịnị dowe na ebe ahụ masara nzu na edo. Ịfụrụ ya na were ofu ibe ọjị mee gịnị deberu chi gị dị ya. Idebia dan iwere nke gị iwere anyone. Nke a bụ nke m chọrọ ịta mana ile ọjị edo na ya. Ile ọjị ọkwa ifuru ifewe ile ọjị this place dị ka ebe o si ekwupụta ome onye ọ bụ ile ọjị. So ihe mmemme ntụcharụ dị ile ọjị ntụchara ya edowere m ya mmụọ maka na onye anwụ the major part of ọjị mmụọ na-ata. That ile ọjị atụchapụgo m ya na ewe ntazie dị mene nwa for ya. So with this
ịgọgọ ọfọ with ọjị dị mmiri na ọjị fọzie n'efere ị nwere ike nye ndị mmadụ ọkwa na onweghị onye ya eso gị wee taa onye iwere ofuta ị nwere ike chịrị ndị ọzọ ime ego na-ewusalụfa na ana dị ya ọ bụghị na ị nọ na your room were eme distin na your room idewe ji ọjị na ada akọ na of your room ebe ihe edebe ya o nwere ike ịpụbazie ịkwadozie pụba iwere ịtụtụ ụdị ọjị ịpụa n'ezi outside your compound ịtụpụzie n'ezi gaala onwe ebe na-aga dị nzu na-edu ị nwere ike gbarie ya n'ọba aka gị si na ụdọ gị ma windo gị ịfọpụ ya n'ikuku gbarie ya n'ọba aka gị ịfọpụ ya n'ikuku through your window or your door ma ọ bụrụ na ị chọghị ịmasị ya na your room mana ị nwere ike ka ị na-aga ọfam ị nwere ike gote obere ọkụ ma ọ bụ obere efere ogo ceramic idewe na that place ị na-aga ọfọ nzu ị na-ama ị na-amanye n'ime ya edo ị na-ama ị na-amanye n'ime ya ọjị ị na-awa ị na-atụnye n'ime ya oju iburu ya mee gịnị pụọ n'ụzọ wupie n'ụzọ ma ọ bụ kwunye ya na corner of the road ị na-aghọta just dispose it anywhere or maybe under a tree or inside water flowing river iwunye there just to dispose of the content in the plate iwechiatakwa ya hazi idewekwa ya ị na-amanyekwa maybe within 6 months ọ dịkwa ka ọ ya adọ iburukwa ya dispose kwa ịbịakwa dewekwa ya ị na-aghọta so akọ a na-abụ na oge ọbụla ị chọrọ ịma nzu ma ife na imepe window fọpụwa ya n'ikuku you can have a place in your room just wete ofu efere ma ọ bụ ofu obere ọkụ dewe dia ị na-amanye ọdịsị n'ime dia ị nwere ike 1 year self dị efere ejubọ ọkwadị nzu ọkwadị this powder gụnụ na-ejuzi dị efere 1 year self 2 years ọ ka nọ dia manye eju o nwere ike manye ejubena mana ọ bụrụ na oju iburu ya mee gịnị chọọ ebe ị ga-edispose o nwere ike ibupụ ya n'abalị otu a na-ebupụ ya outside your compound ihupụ ya n'ụzọ ma ọ bụ ọnwụ na o nwere ukwu esi dị gị nso ihunye ya n'ukwu esi ya ma ọ bụ ọnụ o nwere mmiri dị nso ibuli ya hunye na mmiri ịbịakwa bịa dewe efere continue kwa. Do you understand? One thing in life is that your spiritual practice, you must take it serious. If you don't take it serious, you don't expect that anyone should take you serious. Don't expect that Mayoshi will take you serious. After ka ị mesịrị nke ọjị a iwee bute mmiri ka anụnwa bụ mmiri mana ị nwere ike were nkwụ ọkụ ma ọ nọ nkwụ ọkụ ka iji eme ma ọ bụ nkwụ enu but in all my experiences so far na ịga ọfọ ịfụrụ mmiri use of natural water na ịga ọfọ nwanne nothing beat am. That is the best. In the discovery of Ezinwa Anaedo so far, I don't know about another person. For some time now, I have been using water na ịga ọfọ. For some time now, I don't use kai na ịga ọfọ. Na m use kai when I'm na-eme mmụọ specifically. Na m na-egburu mmụọ anụ. Na m na-egburu mmụọ anụ ma ọ bụ na m na-alụ mmadụ ọrụ m use kai. So ka m bịa na mmadụ ihe nwoke a nna anyị nọ ife dị mma ijee na akwadobu ọmụ jee egodu emecha mma akwadoji ebe a so ibunite mmiri a amadi otu m si eme mbunite mmiri a ana m like mmiri a ịbịa at last. Ana m like mmiri ịbịa at last and I have my reason for that. Maka na in nature na ndị na-akọ ọrụ ugbo ya ghọta ife na-ekwu ndị na-akọ ọrụ ugbo ọ bụrụ na ị were ọka kụnyesịa n'ala were ji kụnyesịa n'ala mgbe ede ma ịkọsị ọrụ mmiri wee zoo wee masa ọrụ ịkọrọ nwanne ọnya bụ
Yeah, nyabo the beauty of ọrụ ugbo. Ịghọtago? O nwere ihe Igbo kwuru. Igbo si na ọ na-abụ mmiri zosa anị amịpụta ife ọma. Biko ngị nwa na-esonye m na this video, have you shared it? How many times have you shared? How many pages, how many groups have you shared to? Please help to share this video. So Igbo si na mmiri zosa anị amịpụta ife dị mma. N'ọfọ niile ịgọlụ bụ mkpụrụ ka ịkụnyesịrị n'anị. Ọnya mere na nzu ịmalụ ọkwa naanị ka ịmasara ya. Ogo na ịma ya dị n'ime efere ahụ na ka ọ dị gbọ. Edo ịmalụ ọkwa naanị ka ịmasara ya. Kelafia ọjị ịwalụ ọkwa naanị ka ịtọsara ya. Ihe niile a bụ sị mkpụrụ ka ịkụnyesịrị. Mkpụrụ okwu ọnụ gị ka ịkụnyesịrị n'anị. Ofe na-aga ọbụ ihe mere Igbo ji okwuche okwu ewere ọfọ tie n'anị ka e wee kụnye okwu ahụ ekwuru n'anị. Ihe mere na Igbo gọcha ọfọ wete nzu ewere ya masa n'anị bụ gịnị? Ka okwu ahụ ekwuru na nzu a wee gbanye mgbọrọgwụ n'anị. Ihe mere na Igbo were ọjị gọsie ọfọ ewere tụpụ n'anị bụ ka okwu ahụ ekwuru wee gbanye mgbọrọgwụ n'anị. So okwu niile ahụ ikwuru, ọfọma niile ahụ ịgọrọ ime na gịnị ọdụgo n'anị, i wee weruzie mmiri wee gbasazie ya. Ịkọnyego mkpụrụ i wee mee gịnị? I wee okwu ahụ ikwuru, mkpụrụ ahụ ịkụnyere i wee gbasia mmiri. Ịgbasia mmiri bụ gịnị? Receive water of life, take root, germinate, and bear fruit. That is the reason. That is the significance. Ni kwusia n'okwu niile a, besi ife niile a, kwuchi okwu niile wee gbasazie ya mmiri. Mmiri zosa anị a na-amịpụta ife ọma. Okwu ahụ ikwuru wee mee gịnị? Wee metara gị mkpụrụ dị mma. I hope you now see the reason Ezinwa jizi eji mmiri were aga ọfọ instead of kai kai. Maka na kai kai bụ nkwụ ọkụ. It's about ike, nkwụ ike. Yes, o nwekwara oru nke ekwe. But in most cases, especially in this normal daily golf, I prefer to use water. I prefer to, and apart from nke a gwara gị na about ịgbasalụ ife akọrọ mmiri ka o wee puo wee mịta mkpụrụ. Apart from that, there nwekwara other meaning of using of water, which I will not explain all here. But they are particular to me. Go and find out your own. Let what you do have personal meaning to you. It must not be the meaning nke Ezinwa na-eme meru to him that your own should have for you. Let whatever you do have personal meaning to you. It's not about ikuziri gị ka esi aga ọfọ. Onye mere nji ada ekwu ya. Don't just learn. Ezinwa asịrị na ọ bụ nzu ka a ga-ebu ụzọ wee mee, emechaa nzu eme edo abịawa ọjị nọ iwee si n'otu a ka ị ga-esi wee. What meaning does it have to you personal? Ọ bụrụ na ị na-eme ya kịta anụ mmadụ bịa kịta ọ na-eme gị observe wee nọ nzu ka ibu ụzọ wee gọ, wee bịa gọọ edo, wee bịa gọọ ọjị, wee bịa gọọ mmiri. Onye anyị wee jụọ gị explain, kọwaa ka mmadụ what does it mean? What can you tell the person? If you got going on, no to a that shouldn't be the explanation. If you name a personal concrete meaning to you. It religion. It is spirituality. You are having your own experience. You are not just sharing in the experience of Ezinwa Anaedo. You are not just sharing in the experience of your teacher. You are building your own personal experience. You got to go. Onye mere ọ bụrụ na ị na-amụta ife Ezinwa na-ekuzi na-eche echiche. So that you won't just be reciting ife Ezinwa kwuru. Ụfọdụ ya abịa Ezinwa, tell me what I should be saying in ịga ọfọ. Ada agba mmadụ ife ọ ga-ekwu na ịga ọfọ. Ada agba mmadụ ihe ọ ga-ekwu. Because mgbe gị ife ị ga-ekwu na ọ dị ka ndị Catholic Church na-ede ekpere n'akwụkwọ.
divine mercy. There, recitation of the rosary, no to akesia prayer to Mother of Perpetual Help, no to akesia Hail Mary, no to akesia Our Father, no to akesia if you recite exactly if I heard them, that is not prayer, because it's not original to you. A prayer said by another person, you are now barely reciting it. Recitation, that is not prayer. Prayer should flow from you. It should be original to you. So I did accuse mad before get gone off. I did mad before get gone off. You make it out yourself. It should flow from within you. On your telephone, then I say, hey, Ezinwa, give us an example. Do perform you go for so that we will learn. I want me kid na go for seketa anu am gbanye camera dewe. Go na video check am forward online. Ta, it's taboo now. Oh, man, if I na-emezi ifo ụmụaka. Ifo ụmụazị, not even ụmụaka. You know, my personal ego for is my own personal encounter with my shi. Onwe onye ọ gbasara. Mwa ka ọ gbasara. Ọ gbasa ha odolo nwa himself nke o ji agbasa my wife. Only me in this whole world. I don't want 1 billion in this world. So some more onye ọfọ na go gbasara. It doesn't concern my child. It doesn't concern my wife. It doesn't concern my mother. It doesn't concern my father. It doesn't concern any of my friends. So why would I on camera? It is a personal discourse I have with my shi. Therefore, I shouldn't be sharing it in the public. Go and have your own personal discourse with your shi and don't share it with me. So I can't be giving you sample. Ezinwa go for so that kedu sample na-enye gị onye sample kita anu ngowa ofo kita anu na-agba ogwuru odunu na-agba shima na ndị agwụm oyi na-agozi ofe na-agba chi Ezinwa Anaedo ka ọ bụ gịnị. Everybody have his own chi. Everybody have his own agwụ. Everybody have mmụọ na-eme na anabe nna ya ife. Everybody have mmụọ na-eme na ikwu nne ya ife. Anabe nna ga abụla anabe nna m, ana ikwu nne ga abụla ana ikwu nne m. Agwụ m abụla nke gị. So why will I be ka go for so that you were more na-ekwuzi ife nkwuru? Does it make sense? It doesn't make sense. So go and develop your own. Man, ihe na-enye gị ebu road map. Just like this road map I've given you now. Road map. No, to ụzọ aka ị ga-esi. Mana ọ ga mazi otu esi wee walk on that road. Ị ga-eji ụkwụ gị wee gaa na ya. Ị ga-eji bicycle wee gaa na ya. Ị ga-eji motorcycle. Ị ga-eji horse. Ị ga-eji motor. Ị ga-eji caterpillar. Go and mazi otu esi wee gaa. Just giving you a road map. Go and develop how you walk on that path. What I go? So that is it. And you're going to road map. Practice of a golfer. And so that is it. Ihe niile nkụziri gị here, ọ bụ na like niile use mmanụ like I use honey. You know, like ijikwa honey kwuo okwu. Pour libation with it. Then other things. Ko be do my ban. Biko nyaka we to sauzi aka ndị ọzọ nwetia. Cheta na eve nkwa na-eme nkwasara aka na obi maka ndị nwere mmasị iso. Chat me on WhatsApp 08032477868. That's my WhatsApp number. If you say like a match ritual ongoing match ritual, let me know. Ichokwa iso na obi Ezinwa Anaedo. Let me know. Then I got off actually aja n'ihe ndị ọzọ. Ọkwa na ọrụ mmụọ ịchọ ka alụ ọrụ gị nye shi gị nne and all that. Ka ị na-eme practice of daily ego ọfọ. Egologolo anụ bụ ọrụ shi gị. Nye shi gị nne wee sieru shi gị ite. Meru shi usalaka. So I can on. My name is Ezinwa Anaedo. I come for the total restoration of ordinary men and Igbo. Kamesian. Agazie.